Igbo ndị ọma na-ege anyị ntị n'ụbọchị nke taa, anyị abịakwala ọzọ n'izu ụka a iwetara unu ọmụmụ asụsụ Igbo dịka anyị si ewetara unu. Cheta na m gwara unu na emebecha mkpụrụ okwu anyị ga-emebe ahịrịokwu. N'izu ụka anyị ga-eleba anya na ahịrịokwu. Ọ bụ na ị ka na ya mbụ ị na-ahụ ihe onyonyo ma na ihe akwụkwọ soshal midia, ohere dịkwara gị ịga chọọ ndị mbụ nke mmemme ịghọta ihe anyị na-akọwa. Anyị na-ewetara unu ọmụmụ asụsụ Igbo na ihe anyị ji eme ya na isi na asụsụ Igbo agaghị efu. Ngwa anyị emebechana mkpụrụ okwu, anyị ga-ewetaziri unu ahịrịokwu. Mana tupu anyị amalite iji mkpụrụ okwu ndị ahụ emebe ahịrịokwu, anyị ga-eleba anya ịmata ihe ahịrịokwu pụtara n'asụsụ Igbo. Gịnị bụ ahịrịokwu? Ngwa ka anyị lee anya n'ugbo ode anyị. Gịnị bụ ahịrịokwu? Ahịrịokwu bụ mkpụrụ okwu ma ọ bụ mkpụrụ okwu ole na ole jikọtara ọnụ n'usoro ziri ezi nke nwere nghọta zuru oke. Mkpụrụ okwu ofu ma ọ bụ ole na ole, abụọ ma ọ bụ atọ jikọtara ọnụ n'ụzọ kwesịrị ekwesị, n'ụzọ ziri ezi, wee nwee nghọta zuru oke. Ihe a na-akpọ ahịrịokwu. Ahịrịokwu ọbụla kwesịrị inwe nghọta zuru oke. Ile anya na ahịrịokwu na-enwe mkpụrụ okwu ole na ole n'ime ya. Ya ka a na-akpọ ahịrịokwu. Ọ bụghị mkpụrụ okwu. Mkpụrụ okwu bụ nọrọ onwe ya, mana mkpụrụ okwu ahụ dị abụọ ma ọ bụ atọ, ọ ghọọla ihe anyị na-akpọ ahịrịokwu. Mana ile mpụtara ya, nghọta, ọ ga-enwekwa nghọta zuru oke. Enwere ụdị ahịrịokwu dị iche iche. Mana ụbọchị nke taa, anyị ga-eji mkpụrụ okwu mepụta otu n'ime ahịrịokwu nke a na-akpọ ahịrị mfe. Ahịrị mfe bụ nke ndị oyibo na-akpọ simple sentence. Ọ na-enwe naanị otu ngwa. Gịnị bụ ngwa? Verb, action word, ọdịrị word. Ọ na-enwe naanị otu ngwa. Ngwa lee ọmụmaatụ mkpụrụ okwu ndị ahụ anyị mebere, anyị ga-eji ya mepụta ahịrị mfe. Were ọmụmaatụ nke mbụ. Anyị gara ahịa. Ngwa lee mpụtara ya, lee ntụgharị ya ma tụgharị anyị gara ahịa n'asụsụ Bekee. We went to market. Kedu ngwa nọ na ahịrịokwu a? Kedu ihe mere ahịrịokwu a ji bụrụ ahịrị mfe? Ile anya, ị ga-ahụ na o nwere naanị otu ngwa. Nke a bụ ngwa. Otu ngwa ka o nwere. Ihe o ji bụrụ ahịrị mfe. Ngwa lekwa ọmụmaatụ nke abụọ. Eze riri nri ahụ. Nke a bụkwa ahịrị mfe nke ndị oyibo na-akpọ Eze ate that food. Riri bụ naanị otu ngwa o nwere, bụ nke mere ya o ji bụrụ ahịrị mfe. Ngwa lekwa ọmụmaatụ nke atọ. Ha gbara egwu. They danced. Ka ihe mere o ji bụrụ ahịrị mfe? Gbara, they danced. Ile anya, ihe a bụcha mkpụrụ okwu ndị anyị mebechara. Ile anya, ihe a mkpụrụ okwu. Gịnị mere ha ji bụrụ ahịrịokwu bụ nke ndị oyibo na-akpọ sentence? Cheta na nsịrị gị, ọ bụ mkpụrụ okwu ma ọ bụ mkpụrụ okwu ole na ole jikọtara ọnụ. Anyị bụ mkpụrụ okwu, gara bụ mkpụrụ okwu, ahịa, o jikọtara ọnụ wee mebe ahịrị mfe bụ simple sentence n'asụsụ Bekee. Enwere ọtụtụ ọmụmaatụ nke a ga-eji mkpụrụ okwu mepụta ahịrị mfe, mana ọ bụ sọ ata ka anyị nwere iwetara unu na nke a. Ka na-esonyekwara anyị n'ọmụmụ a. Ndewo.